Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onyeisi ndị soja n'oge gara aga, Lieutenant General Tukur lara ezumike nka, akatọla nkọrịta n'etiti Nyesom Wike na otu onye Lieutenant ndị agha Navy Ahmed Yerima na ụnyaahụ bụ Tuzdee na Abuja. Buratai rụtara aka n'iji okwu ọjọọ ekwute onye agha soja kwesịrị ka Wike rịọ arịrịọ mgbaghara ozugbo n'ihi na nke ahụ bụ ihe iji anya okwu nchekwa ala anyị. Onyeisi otu ndị jikọtara ndị ụka Kraịst kan n'ime mpaghara ugwu ala anyị, Rev. Joseph Jahab, ekwuola na ọtụtụ ndị ekwugharịala ihe onyeisi ala Donald Trump kwuru iji masị onwe ha n'ihi na o nweghị mgbe Donald Trump kwuru na ọ ga-awakpo mba Naịjirịa, kama na ya bụrụ na gọọmenti ekpochapụghị ndị omekome na-egbu ndị ụka Kraịst na ya ga-abata Naịjirịa ime nke ahụ. Na steeti Kano, ndị ohi awakpola obi gọọmenti ma zụrụ otu ụgbọala Hilux nke osote gọvanọ. Nke a mere n'isi ụtụtụ Mọnde gara aga n'agbata elekere 4:05 dịka ha nyapụrụ ya n'enweghị mgbochi ọbụla. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.